Ọ bụrụ na ịma na ị nwere ịba ọcha n'anya maọbụ na o nwere onye ịma na-agabiga ọya dị otu a for a very long time nke ndị oyibo na-akpọ hepatitis B, biko were ihe ozi a hafee ya n'aka. Ọ bụrụ na ịma na ị na-aya hepatitis B, biko jee wetara m all these ingredients nje elistri gị ebe a. So ya ka m si wee kọwara gị. I can assure you before 1 month interval ọya ga-eri mbọmbọ n'arụ gị. Nke mbụ, jee wetara m gịnị? Lime, oroma nkịrịsị. Nke ịbụa, jee wetara m gịnị? Green apple. Green apple, asị ọkwọ gị red apple. Ọ bụrụ na ị wetara m ya, ije chọbara m gịnị? Ije chọbara m ginger. Ọ bụrụ na ị wetara m ginger bụ nke ịtọ. Nke ị na-ije wetara m gịnị? Garlic. Ije wetara m garlic. Ọ bụrụ na ị wetara m garlic, then ije wetara m gịnị? Cinnamon stick or cinnamon powder. Ọ bụrụ na ị wetara m ya, then ije wetara m grove. Ọ bụrụ na ị wetara m grove, then itinyere mmiri sara nya uti nnu. Ọ bụrụ na ị sara nya, ị slice ya nya, tinye ya na blender. Either na ị blender nya maọbụ na ị suru nya esu.